Agụ n'ụzọ mana bụ buru agụ agụ ga-efe eluigwe. Ebube agwa na ga-egosi na agwa ya n'ihu n'obodo nta n'obi. Ọnwa eme obodo ọjụọ oyi n'ebe ụwa. Oru ka hụ ka hụ. Nwoke na ogbugbe eze. Onye nwe ụgbọrọ. Na na-eme ọka nke eme ụwa. Onye ka ha. Amaka Igbo nwamba ahụ anyị na-ada obodo ọzọ n'ụwa. Igbo nwamba nwụrụ mana ọ nọkwa ndụ. Igbo nwamba nwụrụ mana ọ doziri ọhụụ anya. Igbo nwamba nara odozi ọhụụ ya. Igbo nwamba nara odozi ọhụụ ya n'ụwa. Igbo nwamba hụkwara mana Igbo nwamba nọkwa ndụ. Igbo nwamba nara ogologo ọtụtụ Igbo na ntị edeka aka n'ihu n'ụlọ. Ndị anyị ga-enwe ma na bụ na ọdọgbo bụ na adị ka pụtara ezigbo ya n'ọhụụ. Ya kara ogbugbo eze ọma mgbe eze mana obodo nka n'ogwu. Ndị anyị ji na-abịta ndụbụ na bụ edekọrọ mara na ndị gara abụ. Ugwu sọtọ na nka n'owu. Sọtọ onye ibe anyị ndị Enugwu road ji eme ọka nke egwu ụgwọ. Ndị Enugwu road ji eme ọka nke egwu ụgwọ. Maka ịgbawa aka n'ogbugbo eze mana ajụ nwa nka n'ogbugbo. Ibe eme anyị ndị okwu yi n'ike amaghị ime ọrụ nwere ya. Ndị okwu yi n'ike, ndị okwu yi n'ike amaghị ibe Igbo nwamba bụrụ ogbu yi n'ọdụ ikoro. Igbo nwamba awụọrọ ọbụ akwa na-adị obodo ọzọ. Kedu mụ Governor Peter Mba, onye ụmụada anyị aga na atụtụ obodo na mba n'ogbugbo eze. Thank you very much. Kedu ọrụ bụ Peter Mba, onye ụmụada anyị aga na atụtụ obodo na mba n'ogbugbo eze na Thank ọnwa anyị. you. Thank you very much. Please, may the soul of our dear brother, Okezi Igbo Igbo Jah, continue to rest in the bosom of the Lord in Jesus' name. Amen. Thank you. Please, can we have the lights on? Start sharing the candle. Start sharing the candle. 12 o'clock. We are starting this meeting by 12 o'clock. Security lere na anyị aka. Onye gwara business na stage a pụọ. The stage is at risk o. The stage is at risk. Banana bịa nso. Banana. JP, stand by. JP, stand by. Bịa. Bịa, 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 bịa. Bịa, Peter. Akụna-esi ike. The political leader of Greater Ogo, Akụna-esi ike, kingmaker, onye nchekwa n'ala ukwu, aka na-eme eze, biko watch aka time anyị o. Order. Thank you very much, audience. All right. All right. Akụna-esi ike Enugu, onye eze, we salute you. Aga ndị agadi. ete o chekwa anyị. Ọmọlọpàá ọmọlọpàá tẹlẹ ẹ. Wúrà wúrà. Dúdúró ìdókòwò jẹ́nẹ́rà ọ̀gá tó ọ̀gá. Bàbá bẹ̀rẹ̀ sá sọ́tò bá gbọ̀ bí ẹ̀. Ice, ice, ice. Biko, biko, ọ bụrụ na ị nwere business on this stage, stage ahụ nwere capacity ọ na-ebu, it can collapse.